Ọdịmma ụmụ Igbo nọ na mba ụwa niile ekelela m unu. Anyị abatago kpọmkwem na oge ndọrọndọrọ, oge ha ji ewepụta ụmụafọ Igbo ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ọchịchị obodo. Nke taa ga-apụ iche maka na anyị nọ na obi nwaafọ Igbo kakwara n'aka. Abụ m Chizi Ani. N'egbughị oge ihe anyị ga na-akpa abụ ọnọdụ ndị Igbo n'ọchịchị nke onye isi ala bụ Goodluck Ebele Azikiwe Jonathan. Ndị Igbo ọnọzie na ndị Igbo wetara oke ha n'agbanyeghị mbọ niile ndị Igbo gbara n'oge atụnyere aka wee họpụta ya n'oge ọchịchị. Ndị Igbo tiri mkpu si ka ụwa niile wee kwado ya. Ọha na eze tiri mkpu, aka ike nka tiri mkpu, otu dị iche iche tiri mkpu, wee mesịa Goodluck Ebele Azikiwe Jonathan banye n'ọkwa ọchịchị. Anyị ga na-etụnyere n'ụbọchị nke taa, mana anyị kirie nke abata mkpọbata onye ọ ga-abụ m na ya n'ụbọchị nke taa ka anyị kirie nke ama. Ị bụ nwafọ Igbo, asụsụ Igbo doro anya ọfụma, ị na-asụ Igbo ọfụma wee were ya na-agụ egwu ma ọ bụ na-eme ejije n'ụzọ pụrụ iche. Ị na-akpa ndị mmadụ amụ jiri asụsụ Igbo ama njakịrị n'ụzọ pụrụ iche. Oge eruo na oge akara aka gị ga-apụta ihe ugbu a. Jebe na www.akarakamultimedia ka ị wee pịrị akwụkwọ ikike nke gị. Ị pịrị ya ijebe ozigbo n'ụlọ akụ First Bank dị gị nso, kwụnye ₦3,500 izitezie akara iji kwụnye ụgwọ na audition@akarakamultimedia.com. zitekwa ozi na 08038265618 maọbụ 08053727970 maọbụ 08028106549. Ị nwere ike irite ofu nde naira n'ụgwọ ọrụ na Kpakpando n'ofu arọ. Ị nwekwara ike iso wee mee ejije a na-egosi na Kpakpando. Ihe ndị a na ọzọ ka ị nwere ike irite na nhọrọ gị na akara aka nke afọ a. Chetakwa na ọbụsọ ndị ji asụsụ Igbo na omenala ndị Igbo akpa nganga. Kpakpando na Infinity, ihe ọma ebighị. Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ na anyị n'ogbe aka ugbu a. Kpakpando agbaala o. Kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Kpakpando na-akwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando. A na-afụ anyị na Naịjirịa niile. Kpọọ anyị na nkịtị ofu 23 nkịtị 2642, nkịtị ofu 23 nkịtị 2644. Kpakpando, ihe ndị Igbo. Ọ dị mma, anyị abatago kpọmkwem ọ kapụkwa n'oge ndọrọndọrọ ka anyị nọ na ya. Onye m na ya ga na-atinye ọnụ n'ihe gbasara ọchịchị obodo na ka ndị Igbo ga-esi zọta oke ha n'ụbọchị nke taa bụ dibịa bekee pụrụ iche, ya bụ Dr. Mike Ireka. Ọ bụ ya bụ isi afọ kwabokwu n'ụlọ ọgwụ nke Life Link Clinic. Ọ dị n'obodo Lagos kpọmkwem. Ejikwa Nnabueye wee na-aja ya ma na-etu ya. Ọ bụ nwafọ Igbo n'uke nke dị n'obodo ime ọchịchị obodo Idemmili dị na obodo Anambra na Naịjirịa kpọmkwem. Onye m na-ekwu maka ya so na ndị mbụ chọpụtara aka ikenga, ya bụ ekwube ndị bidoro aka ikenga. O so na ndị a na-ekwu maka ya. O sokwa na otu na-afụgasị maka ihe gbasara agụmakwụkwọ, ngalaba agụmakwụkwọ na ahụ isi ike, otu dịgasị iche iche bụ nke ndị aka ikenga na-afụ maka ya. O so n'ihe bụkwa onye ji maọbụ ode akwụkwọ ego nke aka ikenga afọ 7 kpọmkwem ka o mere nke a. Dibịa, ekelela m gị. Biko kenere anyị ndị Igbo na-ekiri anyị. Ọ dị mma, iso na ndị chọpụtara aka ikenga. Oge ahụ unu bidoro ya, gịnị bụ ebumnobi unu? Ebumnobi anyị bụ ịnọgide maka ịnekọ ife ndị Igbo. Ọnwa ife gbasara ndị Igbo n'obodo anyị na-akpọ Naịjirịa, obodo anyị ka anyị bụ ndị ụmụaka. Maka mgbe anyị bidoro ya, anyị nọ ebe 30 years or more than. Ka anyị na-ene anya mali etu a ga-esi ọtụtụ ife ga-elute anyị. Agha ebesịa ọnwa etu obodo anyị bụ Naịjirịa si wee dị. So anyị wee kunye n'ụlọ anyị wee sị mba na ya ma agba nkịtị na a ga-esokwu wee na-ene anyị ife gbasara obodo anyị bụ Naịjirịa. Onwe nke lụrụ anyị ka anyị nwee ike tinye ọnụ tikwe mkpunye ya wee na
ka ga-esi eme enwe ihe unu titere ndị Igbo esi unu etie mkpu chọta kemgbe unu bidoro ka ihe ịrụba ama a ga-asị na unu wetara ndị Igbo ofu ife anyị megoro obodo anyị a bụ Naijiria fakwalụ ndị Igbo ulu bụ na nwefe anyị na-akpọ 6 zonal structure na Naijiria. Igbo ga-ama na anyị nwa bụ ndị aka ikenga bidoro ya na-abịa na-ekwuzi okwu Naijiria, ọ bụrụ ikwubezi okwu ndị North ma ndị South, ekwuzie ya na zones South East, South South. Ekwe etu anyị ma adata oyi elute anyị ma mgbe akpọ anya South, anyị nwere ike ya ịzọta na nke anyị. Ife a bụ ife akịka ya nekwuru anya, mana etu obodo anyị si wee dị aka ede nri ya na nnukwu akwụkwọ anyị na-akpọ Constitution. Mana ife niile a na-eme n'obodo a tata a na-eji that zonal structure wee na-eke ife wee nwekwe na ndị bụ ndị Igbo na-eketakwa nke fa, so nke a bụ ofu ife anyị mego. Ife ndị ọzọzi bụ ife ime afụ, maka anyị na ya dị eme ka etobe anyị ịgbasa ozi n'ala Igbo. Anyị ji aka ikenga wee na-ezi ozi. Enwee gọvanọ n'ala Igbo, anyị na-ezi ozi ife anyị ga-eme ka e wee dozie ala Igbo, maka anyị nwere committees na-ene anya na ife dị iche iche gbasara Igbo. So anyị na-enye advice, mkpọzi anyị advice ndụmọdụ na ndị na-achị ala Igbo. Nwere onye chịrị ala Igbo ama na obodo ife anyị na-akpọ aka ikenga na ya, and ọ bụrụ ka anyị solu n'ụzọ mana ka anyị nye unu ọdụmọdụ ga-eme ka ife gbasara ndị Igbo dị mma. So ka anyị si ebido 20 years now, anyị emego nke anyị ga-emenwu n'ịgbasa ozi gbasara ndị Igbo. And for today, Igbo amago na onwe ndị bụ aka ikenga, ọhaneze amago na onwe ndị bụ aka ikenga. Ọ n'ife anyị mere mgbe Ezike nwụrụ, ọ aka ikenga na Naijiria ekpuchiri ya bụ aka ikenga plan ife niile eji eme ejikwanyeli ugwu niile eji ekwanyeli ya site na Abuja. Anyị nwa draw program ruo Lagos wee lue Onitsha ebe niile. So ife anyị mego erika, mana ọ bụ ife anyị ji ka anyị wee tobe onwe anyị. Mana ndị abụgodị ife ga-eju mana aka ikenga bụ nnukwu otu na-epromote ife gbasara ndị Igbo. Enwekunu si atụgharị ma ọ bụ onye chọọ ịchị ka esi ewepụtagasị ndị kwesịrị ịchịgasị ngalaba dị iche iche n'ala Igbo, dịka ndị na-achị isi ala, ndị nke a na-akpọ gọvanọ isi ala n'Igbo dị iche iche. Enwekunu si apịa aka si na ndị ya onye dị otu a kwesịrị ịpụta ka ọ bụrụ ya chịrị. Daalụ. Ịma mgbe anyị bido anyị kwuru na ya ma apụta ijem, mana inye advice ndụmọdụ a na ọnwa ndị ga-apụtanụ, anyị na-akpọfa jụọ afa ajụjụ, kọwakwa elufa ma ajụjụ anyị na-akpọ ya hot seat, ka e wee malụ onye a Mike Leka na-achị pụtanụ kedu ife ọma maka problems anyị nwere maybe na Anambra. Ọ kọwala anyị nwa akọwakwa elie nekwa ndị ọ bụla ọ chọzie ife anyị ga-eju enyeli aka ka ọ wee bụrụ anyị enyeli aka, because anyị nwere a lot of information anyị nwere ike inyere onye ọbụla ga-achị nọ. Mana anyị nwe ada eje maka anyị bụrụ a political party, anyị bụ a socio-cultural group, bụ a pressure group, na-eme analyze situations and bring up positions. So anyị chọọ ịchịnụ ịbịa anyị akọwala jụọ anyị ajụjụ malụ ka ime bụrụ ibu onye anyị akwadokwa etu anyị ga-esi kwado asa aka ikenga. Anyị na-apụta ịdọ ndọrọndọrọ mba, anyị adọrọ na politics, mana anyị na-enye aka na onye ọbụla anyị kwuo si that na onye abụkwa na onye dịka ga-achị, anyị nyekwa aka ka ga-esi mobilize. Ikwu na ka unu si emegasị na ihe ndị ọzọ, ihe ọzọ bụ ịrụtụ ama ndị aka ikenga na-eme, ama na nke ahụ ka ibi akwụkwọ nke magazin na kwa ọnwa nke ahụ ka na-apụtakwa. Ọ ka na-apụta. Ifeme bụ onye na-edebula anyị anọrọ ya, mana anyị ebidokwago and ebidoro ya ọfụmasị last year. Anyị na-afịa producer dị much better otu adịbọ mbụ. Ugbu a ọ ka na-apụta n'ọnwa ka ọ na n'ọnwa anyị na-ewe ugboro 3 n'arọ ka a ga na-ewepụta ya. A sị na idebi ya n'ọnwa amee adị mana abịazi ame ya ọpụta every quarter or the rich where the contribution na proper editing, so that if I get wepụtalụ ndị Igbo ga-abụ ife onye ga-agụ na mmadụ na etinyelụ ezigbo ọlụ dị ya wepụta ife value.
ọ dị n'imepe ana Igbo otena ihe gbasara akwa mmiri Niger otena onye ndị ọchịchị nke apụta asị ndị Igbo na-ewepụta n'ego dị otu a ijeri ego dị otu a ga-ejebe ya mana a ga-anọgide enwe nke a na-alụ ana m ekwu maka Niger second Niger bridge enwe na ihe mbụ na-agba ịfụ na alụlụ ihe ahụ na ụzọ n'ala Igbo mmiri zoo ọ na-achọ ikpokọrọ ana niile dị n'ala Igbo ke mbụ na-agba ịfụ na ụdị ife a na ndị ọchịchị nebere ya aga m aza ajụjụ a two ways. Ofu bụ na obodo anyị bụ Nigeria ndị na-achị achị abụrụ ndị na-ekwu eziokwu from the one ma ụzọ ma ife anyị na-akpọ infrastructure across the whole of Nigeria anwụrọ nke alụ ndị na-achị achị bụ ndị nọ na-ewere ego anyị na-eme ife sọfa na abụrụ ife mana ebe ọ gbasara ndị Igbo amagwa na aka ikenga anyị emego ife anyị na-akpọ research ma second bridge Niger bridge ma ụzọ atego anyị debelụ maka okwu ụzọ even mgbe anyị na-anụ ụlọ na Christmas efe anyị na-abụ apụta na bridge at mmadụ alarụ 2 days aka ikenga bido n'ụbọgụ ya more than 5, 6, 7, 10 years ago buole okwu anyị jekwele Abuja na before now onye bụ onye isi ndị polisi na-enyezila anyị aka ebe na ịnam so nke Niger bridge bụ ife anyị so wee tieli ọnụ ọ tịgo anyị tieli ọnụ na mana ndị na-eme ndọrọndọrọ na obodo anyị Nigeria bụ ndị na-alafu anyị ya gwara anyị na aga alụ ya almost 5 years ago ma lue tata aka alụrụ ya anyị ka na-agba mbọ ya mana anyị ma na ofu ụbọchị a ga-alụ ya maka pressure ka na-enye ndị na-achị. Ọ dị ma abịa wele ya tupu onye isi ala ya bụ nke na-achị ugbu a Goodluck Ebele Azikiwe Jonathan bata ndị aka ike ga-alụsịrị ọrụ ike mere na ha kpọbatara ya ọbịa na Lagos bịa fụ ndị Igbo nke wukwara ewu anyị jekwara ebe a seta ya anyị ga-egosi nke n'oge ma ihe anyị na-achọ ịjụ ka e mesịrị nke a kezizi ọnọdụ ndị Igbo oke ndị Igbo ọ dị mma na ọchịchị ugbu a ka akọwala ife aka ikenga ji wee kwelụ maka Jonathan ofu bụ na ị ga-ama na ndị Igbo anyị na-ekwudela eziokwu ife iwe ji mala Igbo bụ ịnọrọ eziokwu ị na-eke obodo anụ a Nigeria since 1960 onwe ndị ọ dịzị ka ọchịchị ọ bụ na ọfanwa ka ewepụtazila ọchịchị afọ achịbagozi kwelụzi afọ na onwe fadat na anyị ncha nọ n'obodo azị bụ na ya nwere ife ọbụla so mgbe olu otu Jonathan bụ vice president Yar'Adua fanwe joint ticket that joint ticket bụ 8 years onye na Yar'Adua nwa constitution na ife na-ekwu na ọ bụ na ọnwa onye sie n'azụ ka ha so wee chiba so aka ike ga-enye anya n'ikwu eziokwu n'iso constitution ife a bụ ife kwesịrị ime ife ọzọ bụ igosi that na obodo a bụrụ ofe obodo so nke a bụ izizi and ife so wee bido aka ikenga na ife na aka ikenga bụ ife dịka ulu na eziokwu ga-azọpụta ya nke ịbụọ bụ that na onye anyị na-akpọ Goodluck Ebele Jonathan si na akụkụ be anyị Rivers na ife na bụ ofu ebe a so ịbịa n'ekwu anya ka ọ ga-esi banyelụ ndị Igbo na ọ ga-abanyekwuolu anyị nwa bụ Igbo afọ ọ na-aza bụ Ebele so na onye Igbo ka ọ bụ so ị ma arapụ nwanne ya nwoke nọ ife na constitution kwudo eziokwu bụ na ya and onye nke a bụ onye be anyị na-eme ife ọbụla na ọchịchị Jonathan ga-abanye natalụ ndị Igbo because na onye Igbo ka ọ bụ maka nwanne anyị nwoke nọ na-akpọ anyị ife anyị na-akpọ cousin anyị nwanne anyị nwoke n'ebe so ene ya na ndị Igbo ọnọdụ ndị Igbo tata ka ọnọdụ ọbụla ndị Igbo nọgo na Nigeria before today. So ihe gbara ọkpụrụkpụ ewetagoro n'aka Jonathan ugbu a bụ ịghọ ode akwụkwọ nke Nigeria ya bụ Senator Pius Ayim Pius enwe na ihe ọzọ nke ahụ juru ndị Igbo afọ ka m were ofufe wee kọwala o nwere ndị Hausa na-abịa na klinik m mgbe fa na-achị ofu n'ime fa gwa m na ọ bụrụ dat na fama onye bụ si befa kama na because na fa na-asụ ofu asụsụ na fa nwere psychological advantage na iyi na na-agbada kpọọ onwe ya onye Hausa akpọghị nwanne onye na-achị so ọ ma egoro ya ụzọ so ife ndị Igbo ga-aghọta
bụ na ọchịchị abụrụ sọsọ na enyere position na ọchịchị bụ that na-enwe psychological defeat ndị Igbo na-asọfa na since agha ji wee bịa na bụ ndị emeriri emeri and obodo a bụ Naijiria adịghị onwere ka esi akọnsida unu so na onye unu onye nke unu banyegodo n'ọkwa afọ echebu na ụnụ ama abatali ncha ncha Chukwu wee wepụta onye wee banye wee nọrọ n'ime efe a na-akpọ Santuk Santoro ọ nwere psychological effect onye godilo unu n'ụnụ pụtazie tata onye Hausa pụta njira na-ekwu okwu n'anya ọ gwara so that is one benefit that you cannot by any position. Now secondly, a na-ekwu position na ife na position bụ individuals individuals ọ bụ na nche ịbụ secretary bụ ife na njem ife na ọ bụrụ nke ga-abatalụ m okay mana Igbo nwee certain things anyị wega ga-enyelụ ndị Igbo aka kedu ife ndị Igbo chọrọ na Nigeria ndị Igbo chọrọ a level playing field anyị bụ ndị na-agba mbọ anyị bụ ndị ga-abụ onye na-azụ afịa ma elie ụzọ ka ọzụ afịa etinye n'ife ga-emechili ya ụzọ afịa ọ na-azụ ọ bụrụ ndị ife na ma ndị Igbo ya chọrọ gọọmenti ga-abata beta Igbo ga-alụ ejesi Owerri Natanya Owerri airport bụ the only airport in the whole of this country ndị Igbo lụrụ n'akafa gọọmenti abatara ya that is the indomitable spirit of ndị Igbo ife ndị Igbo chọọ na Nigeria onye ọbụla bili ka mbili nye anyị efe ka anyị mee onwe anyị actualize anyị ga-alụ nwunye so ebe Jonathan banye yes anyị ga-enweta position anyị maka ọnụ ya mana of more important bụ na Jonathan ga-emela anyị ka enwe level playing field na onye Igbo chọrọ ime ife ọbụla gọọmenti will open it us ka ndị Igbo na ife chọrọ ime na Nigeria n'owelu efe na wee mechela anyị ụzọ na ya nọrọ ọchịchị ọ dị ma na-enwe ndị ka ga na-asị na ka ezi oge nwafọ Igbo kpọmkwem si nwafọ Igbo yes ga-abatazi n'ọchịchị kedu mbọ na-agba ndị Igbo ọha na eze na-eti mkpu kwuo na afọ 2015 na-abịa abịa n'ọbụ nke ndị Igbo aka ike ngekwere otu a anyị kwe ife a bụ politiks ife a ndọrọndọrọ ghọtago onye na-achị bụ onye South Igbo aka achịrọ okay so anyị ga-asụ wee chọkwa ndọrọndọrọ afọ na 2015 n'otu ndị Igbo mgbe a dọbazi ọrụ egbe aka eme enwe negotiation mala ọ bụ na ndị Igbo anyị malịcha ga-esi na-eme na Igbo ga-emedata na 2015 na ndị Igbo ga-eso wee dọ ndọrọndọrọ a from any other party maka ife ọzọ ị ga-achọta bụ na ọ dịkwa party bụ maka ọ bụ na PDP bụrụ ACN bụrụ APGA ọ Igbo bido kịta akwadobe chọọ vehicle ka political party anyị ga-eji bido kịta wee kwadobe ọchịchị abụrụ ife ị ga-apụta ofu ụbọchị tinye olu ị ga-eje na pati unu mala etu pati unu si wee mee organize ka unu wee mada n'olu tọn unu ma onye ọbụla wepụtara Igbo 2015 ama gwa eziokwu aka ike na-akwụ and Igbo ga-eso onye mana dịka aka ike gasị eme enwe na onye na-apịa aka na-enyomi na-asị ka azụba ya ka ewepụta ya Naijiria niile amara na nwafọ azụrụ ka eme nwafọ Igbo azụrụ ka eme enwe na ka unu si anyị na-apịa aka kịta na anyị nwere political committee ọ bụrụ ife anyị ga-ekwu ebe a kịta mgbe anyị mesịa ọlụ anyị na-alụ n'azụ olue mgbe afọ oge afọ onye anyị ga-asị yes na onye ifo na pati ifo n'oge late Chubok Kadigbo onwe mgbe Ọbacha na-achị ọ bịakwala anyị meeting wee nọ till 3 AM ọ mgbe aka ike nga meeting anyị na-anọ 3 to 5 AM n'uchichi nke ụtụtụ Chubok Kadigbo wee jụọ anyị bụ ndị Igbo kedu pati anyị chọọ iji wee zọọ ọchịchị ife ọ kọwara anyị n'uchichi afọ for more than 2 hours bụ etu anyị ga-esi na-eme analyze political party na-emesi analyze political as national anyị nene nke ga-drive Igbo ife na ndị Igbo so ọ ife anyị na-allocate even tata n'aka ikenga anyị na-enekwu pati niile dị na Nigeria taa ma APGA bụ nke anyị nwa malụ nke anyị ga-eji ga-abụ ọ bụ na anyị weli ya ọbata n'ọkwa ewee ma nọ ife ndị Igbo ka a ga-eburu wee interest Igbo ka a ga-protect so anyị ka na-alụ ọrụ afọ n'azụ anyị amaghị na ife anyị mana ọ dị ka ọ na-erute ndị Igbo onye isi ala na-ebute atụmatụ ugbu a na ọ ka aka mma ka emee iwu ka onye ọbụla ga-achị Naijiria ọ bụ chia mpaghara ana dị iche iche na Naijiria dịka steeti na afọ 6 sọsọ ka ọ ga-eji ka ihe aka ike ga na-ekwu gbasara nke n'ofu mgbe onye wepụtara ọcha jiri afọ 6 chia ịma aka ike a bụ nnukwu otu anyị nwee okwu dị etu a anyị na-aba ife dịka a na-akpọ debate strong debate
na-enye ọfụma nweta information kedu ife egwetala okwu a kedu ife onye isi ji wee bụrụ nke anụ bifo na-ewepụta kịta maka ọ nwee ife ọfụ ife a bụ president of Nigeria ife ọbụla o kwuru abụrụ ife akịga ga-atụfu anyị ma ndị na-afa ajọp na-ekwu ife a na-ekwu ma ndị afọ aka enere anya malụ kedu ife nwoke afọ o ji wee na-ekwu ya akịga ga-anọ anyị wee nene anya from whatever side na-ele anya 6 term dị very good ife okwu bụ that na ndọrọndọrọ a na-adọrọ n'ime pati ma re-election na-enye nsogbu dị egwu a na-ewepụ ma ife a na-emezi na mgbe onye abatazi o ma enwe ike ịchịnụ good governance is hampered. Okay, nke a bụ part of the reason mana aka ike nga ga-enye ya anya ọfụma wee malụ ma ife a onyelụ obodo bara Nigeria. Ọ dị maka anyị na-apechi ya maka na afọ m na-anaghị eche gị anyị ga ndị ntọrị na ndị ori nọgideziri ọdịzị ka ọ na-ana Igbo ka ha ji ebiri dịka nna na otu ndị Igbo na-achọ ọdịmma ndị Igbo kedu mbọ nna afụ na ndị ntọrị na-achọ ọsọ elu ala n'ala Igbo? Daalụ onwe ọ bụrụ na bịa aka ike nga meeting anyị nọ last onwe ife egosiri anyị wee fụ that na ego federal gọọmenti na-ewepụta na ala Igbo niile the too little they solve problems in the Igbo compared to other zones in Nigeria. And the two zones, northeast and southeast, only enwere ife a na-ewepụta na from federal government. And the man of federal government was the biggest spender of money. Now, if I mean about that now, ego wanting to go for no weather, I may iji wee make a ndị bany or chekwa obodo. So enwe unemployment. After ndị bany na-azụ ada azụzi. Enwere development. Now, ụmụaka niile nọ ebe a enwere ife a na-alụ. Ọ bụrụ na ife a na-eme dị mma, mana a ga-ebidogodu ka the fundamentals. So, anyị egwago gọọmenti ndị be anyị na olugo ka a ga-abịa gbakọba tụọ alo the 5 state governors ka amalụ ka a ga-esi solve okwu a dụrọ isi solve maka enwe a lot of things dị na ya. Anyị egwego proposal akike ka na-atụ alo ya anyị akpọgo ndị bụ governors anyị ga-akọtina mefe na ka eme ka a ga-esi eme ka e wee chọọrọ ụmụaka ọlụ ka ụmụaka nwụọ ọlụ fa na-alụ ama enwe ike wejebe ma kidnapping mefe na ụmụnne anyị na-azụ afịafa adago gọọmenti enwere ife ọ na-eme ụfọdụ na-agbazikwa n'ọsọ ịnana Igbo bụ Igbo yes. So anyị na-ayọ ndị gọọmenti anyị na-enyekwu proposal gọọmenti anyị Igbo ife aka na fa achọ ime bụ na a ga-akpọkọba ndị gọvanọs anyị ka ebido kene development program ka agba anyị Igbo niile ụnụ na-ekwu anyị fụ na ndị Yoruba ebidokwu mana ndị Igbo otego anyị kwulie ọ dị na miniti anyị otego anyị na-eme ife na so olugo ka Igbo niile ga-agbakọba wee ma na nsogbu a abụrọfa Anambra sọsọ ife metụ Anambra ga-emetụ Imo ife metụ Abịa ga-emetụ Enugu steeti so ọ dị mma na anyị chagbakọba wee na ya ka a ga-esi mee ka edevelopụ ebe anyị edevelopụ anyị ụmụ anyị agwụ ọrụ a na-alụ ndị na-azụ afịa nwa afịa na-azụ kidnapping na difena so ebe anyị na fọm ọ dị mma Chineke gozie gị biko ozi ị ga-ezipụziri ndị Igbo na-ekiri anyị na mba ụwa niile na ihe ị ga-ekwu gbasara kpakpando bụ n'ọrụ onyonyo nke mbụ na-akwalite asụsụ na omenala ndị Igbo gụnyere na infinity kpọmkwem bụ nke ndị Igbo kedu ihe ị ga-ekwu gbasara kpakpando? Ekene m ndị kpakpando ọ ga prezidenti ngwa m na onwe telivishọn ndị Igbo na-emebe ekwerọ m mana afụgo m ya wee bụla eziokwu ife a bụ initiative dị wonderful and ama yọ onye Igbo ọbụla na-ene program a ya biko chọọkụ ga-esi na invest na ụmụaka na-ekpokọba ife a ada m nwaanyị ada asụ Igbo mana onwe onye Hausa bịa na nke wee gwa m na bie ụmụaka ga-ebido sụba Hausa from mgbe ama ụfa na oyibo bụ second ife na anyị jebefa enwe Hausa programs Igbo bụ ndị enwero ife a na-akpọ Igbo program ụmụ anyị pụtafa amarọ dị culture and onye amarọ culture ya abụrụ mmadụ so ama ayọ ndị Igbo na-ene n'ife a biko nụ gbakọba na ụmụ be anyị tụpụtara elu infinity kpakpando anọ ka anyị sọpọtụ afa ka ewefa ka fadịkwa ka CNN bụ mmadụ mere ya nwa mmadụ wepụta CNN so ife a ụmụ Igbo pụtara wee bepụta na ama ayọ n'afọ aka ikenga anyị nwebụ aka ikenga anyị ga-ebidokwu sọpọtụ ọnụ mụnwa ga-ebidokwu nke tata sọpọtụ ahụ onye ọbụla na-ene ife a biko tekee na ife a bụ ọlụlụ dị anyị ncha niile
ọ bụ na ya nwere otu a ga-esi na-agbasa ozi n'obodo Naijiria ọ nwere ebe anyị na-eje. So Kpakpando a bụ an avenue, a communication channel for ndị Igbo to reach across Nigeria and the whole world. So I'm making on jisie n'ike anyị ga-akwado unu. You will realize your ambition by support of Chineke gozie gị. Ọ dị mma, ọ bụ na ugbu a ka ị gbanyere Igbo oyoyo gị, onye m na ya kparịrị ugbo bụ dibịa bekee kara aka Dr. Mike Ireka. Ọ bụ ya bụ isi ụlọ ọgwụ Life Link Clinic Lagos Nnabuiyi na Uke na ime obodo ọchịchị Udemmili nke dị na Anambra. Ọ bụ aka dere ndị aka ikenga akwụkwọ gbasara ego ha n'afọ 7 ka o ji mee nke a. O so na ndị chọpụtara aka ikenga wee na-asị na ọ ga-adịrịrị gị mma, Chineke gozie gị, ọ ga-adị mma. Otu a ka m ji apechizi ya n'oge ndọrọndọrọ nke ụbọchị taa, na-asị na ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Chineke ga na-agọzi ndị Igbo, asụsụ Igbo ga-adịrịrị. Abụ m Chizi Ani, udo dịrị unu. Ị bụ nwafọ Igbo, asụsụ Igbo doro anya ọfụma. Ị na-asụ Igbo ọfụma wee were ya na-agụ egwu maọbụ na-eme ejije n'ụzọ pụrụ iche. Ị na-akpa ndị mmadụ amụ jiri asụsụ Igbo ama njakịrị n'ụzọ pụrụ iche. Oge eruo na oge akara aka gị ga-apụta ihe ugbu a. Jebe na www.akarakamultimedia ka ị wee pịrị akwụkwọ ikike nke gị. Ị pịrị ya, ijebe ozigbo n'ụlọ akụ First Bank dị gị nso, kwụnye N300, izitezie akara iji kwụnye ụgwọ na audition@akarakamultimedia.com. zitekwa ozi na 08038265618 maọbụ 08053727970 maọbụ 08028106549. Ị nwere ike irite ofu nde naira rụkwa ọrụ na Kpakpando n'ofu arọ. Ị nwekwara ike iso wee mee ejije a na-egosi na Kpakpando. Ihe ndị a na ọzọ ka ị nwere ike irite na nhọrọ gị na akara aka nke afọ a. Chetakwa na ọbụsọ ndị ji asụsụ Igbo na omenala ndị Igbo akpa nganga. Kpakpando na Infinity, ihe ọma ebighị.